Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Osote gọvanọ n'ime steeti Bayelsa Egburujakpọ agụpụla onwe ya na nsonye gọvanọ Dịrị chọrọ isonye pati APC ma rụtụ aka na pati PDP ga-akwọchi n'ime steeti ahụ na-agba gburugburu ala anyị. Ụlọikpe ekwuola ugbu a na ọnọdụ ahụike Nnamdi Kanu abụghị nke tinyere ọnọdụ ahụike ya n'ọnọdụ gbata site na nnyocha otu jikọtara ndị ọrụ ahụike ala anyị mere ma kwupụta ụlọọgwụ ndị DSS dịka nke nọ n'ọnọdụ dị mma ilekọta ahụike ya. Ụlọikpe ahụ rụtara aka na Nnamdi Kanu pụrụ ịpụta n'ihu ikpe ịzara ọnụ ya malite n'abalị 23 nke ọnwa a. Otu onye kọstọm ala anyị Assistant Superintendent Lawal Toko anwụọla ugbu a n'oge ọ na-eme nkwakịrị nkwata dịka o buru ụmụ nwaanyị atọ lakpuo n'otu ụlọ oriri na nkwari dị na steeti Katsina ụnyaahụ. Ndị ụlọ sineti nọrọ taa malite nnyocha nhọpụta ọkammụta Amopitan bụ onye ahọpụtara dịka onye isi oche ọhụrụ ụlọọrụ INEC. Nwa amadi ahụ ekwela nkwa ime nnyocha tara ọchịchị gaa na ntụliaka elu emere n'afọ 2023. Ọgwụ na bụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.